Thank you, my son. Yes, ma'am. I trust you. Yes, mama. When you get there, be very, very careful. Yes, mama. The God I know will definitely take care of you. Yes, mama. You will go and come back in peace. Amen. Yes, mama. Thank you, mama. Oh? Take care of yourself. One more.
pụla n'elu ụwa o were ọsọ gbago na stepe ebe ozu nne ya na-atụgbu onwe ya n'ime ụlọ ọ nụrụ mkpọtụ na-emenụ n'ime ụlọ maka mana nwanne ya nwoke anọghị ya ọkụ ọbara akọ na-ekwopụta n'ọnụ ụzọ osuwa ka n'ọnụ ụzọ ka osuwa n'ọnụ ụzọ o mechara gakpọ landlord si ya ọga landlord bịa kene ihe dị egwu na-emekwanụ ewu nwanne m ihe na-eme n'ụwa ewo ihe na-eme n'ụwa ewo ihe na-eme n'ụwa unu ahụ arụ na-eme n'ụwa karịala ọ karịala ihe na-eme n'ụwa ihe na-emekwe n'ụwa ihe na-eme n'ụwa chibọ anụ ọzọ ewo ihe na-eme n'ụwa arụkọ nwa na-eme arụ na-eme n'ụwa karịala landlord bịara wee gbawa n'ụzọ ahụzanụ nne ha ebebere ya isi igela daa n'ala tiwe mkpu obewe akwa mama ya na-azaghị ya o were ọsọ chụwa nwanne ya nwoke chụpụta nwanne ya nwoke na shọpụ ya ọ jụọ ya gịnị ka ị mere mama anyị ịma na wọtapụrụ goji n'aka ya isi nne ya ka o tinyere ya igela kpọ ndị uwe ojii ndị polisi were kpara ya ka n'ihi na ezigbo arụ ka o mere ịma na akpọrọ ya n'ụlọ mkpọrọ ụfọdụ ndị ke nọ n'ụlọ mkpọrọ ha siri ya ihe ha ji bịa mkpọrọ bụ ha zuru ori ka ha were nyejuo nne ha afọ na ha bụrụ mmadụ ka ha were nyenu nne ha nri na ha bụrụ mmadụ ka ha goro nne ha akwa ịnụla mana ihe o mere n'elu ụwa bụ arụ n'elu ụwa n'eziokwu o kwesịghị igbu nne ya etiri ya duka n'ime